ugbu a ka m dubatazie Primate George si Nchọkụ maka ihe omume a haziri maka nkwalite mmụọ anyị na ịmatakwu Chineke anyị na-efe. Biko geenụ ya ntị. Welcome to Wisdom of Christ and Deeper Senses of Life. Ụmụnna m, ana m anabata n'ihe mmemme anyị WDS. Aka nọkwa na Christ, Grace and Judgement, ya bụ Christ, amara na ikpe. Agba nke ise, the bond that determines one's end, maturity and divinity series. Ya bụ ihe a bụ ihe na-ekpebi ebe onye ga-anọ n'ụbọchị ikpeazụ nke ndụ. Maturity and divinity series, ya bụ ịdị dịka ọ dị Chineke si chọọ na ntozu oke n'ime onye nwe anyị. Ezi Chineke dị nsọ, onye kere igwe n'ụwa, metụ ndị na-ege m ntị aka n'obi ka ha nabata eziokwu a na-aka ilu n'ihi mgbapụta nke mkpụrụ obi m na ha site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Nwanna m, Christ, Grace and Judgement, ya bụ Christ, amara na ikpe, bụ ihe ga-ekpebi ebe onye ga-anọ n'ụbọchị ikpeazụ. Ọ naanị Christ God, ya bụ naanị Chineke site na amara ya ga-emere mụ na gị ebere n'ikpe. Ọ dị onye ọzọ. Lee ya n'akwụkwọ Luke chapter 12 verses 4 to 5. Ya akwụkwọ Luke isi 12 amaokwu nke 4 ruo 5. Ma akwụkwọ Romans isi 9 amaokwu nke 15 ruo na 16. Na amaokwu nke 18 ọ sị, onye m ga-emere ebere ka m ga-emere ebere, onye m ga-emere amara ka m ga-emere amara. Ọ bụghị onye na-agba ọsọ, ọ bụ Chineke onye na-eme amara. Ọ ihe mere Kraịst ji sị, ọ dị onye pụrụ ịbịa kwute m ma ọ bụ na nna m mere ka ọ bịa. Mụ akwa bụ Kraịst ga-eweli elu n'ụbọchị ikpeazụ. Okwu ndị a ekwuru ya ka onye ezi ome ghara ibuli onwe ya elu. Ọ dịghị onye chọtara Chineke, ọ Chineke na-achọta mmadụ. Chineke chọtara ya. Onwe onye jiri ike aka ya chọta Chineke, ọ Chineke na-achọta mmadụ. Ọ ya kpatara na ekwesịghị ka igosi na ọ bụ n'ike gị. Ọ na amara Chineke na ama na gị na-ekwupụta Chineke taa bụ amara. He was the one that located you and not you. That's why you don't abuse that grace. Ọ ya kpatara ekwesịghị ka imenye ya bụ iwere ya bụ amara tọọ ya n'ala ji emerezi ihe gụrụ gagụ. Lee ihe dị n'akwụkwọ John 6:44 to 45. Akwụkwọ John isi nke 6 amaokwu nke 44 ruo na 45. Akwụkwọ Titus isi 2 amaokwu nke 11 ruo 15. Ezi enyi m onye na-ege m ntị, nọrọ. Ọ bụrụ na ị chọrọ amara Chineke, kaba ahụ ka na gị wetu onwe anyị n'ala ka anyị si na ihe a na-akpọ craftiness, ya bụ aghụghọ. N'ihi na ọtụtụ ụmụ Chineke taa na-aghọ aghụghọ. Ọtụtụ anyị bụ ndị ụkọchukwu taa na-aghọ aghụghọ. Anyị debe ihe ọzọ, anyị na-ekwu ihe ọzọ n'ihi obi gbagọrọ agbagọ. Ịlụzọna bekee kpọrọ ya craftiness, ya na arrogance, ya bụ nganga, na gịnị ọzọ, ignorance, ya bụ aghọta ị na-akọ ihe na-amaghị. Ọ ya ka ejisi Christ God hates the proud. Na Chineke kpọrọ onye nganga asị, mana ọ na-ezi onye dị umeala n'obi obi ebere. James 4:6 to 7. Akwụkwọ James isi nke 4 amaokwu nke 6 ruo na 7. Ilozona, blessed is he whose transgression is forgiven. Blessed is the man to whom the Lord does not impute iniquity. Ya bụ ngosi na-adị onye ahụ nke Chineke na-adịghị agụrụ mmehie. Onye dị ha onye na-enwe ha aghụghọ, onye nke na-enwe ha aghụghọ n'ime ya, onye nke na-adịghị arrogant, ya bụ onye na-enweghị mpako n'ime ya. Ị hụrụ ya? Ọ sị onye nke na-adịghị aghụghọ dị n'ime. Ilozona Judas Iscariot, ichetakwara ije Judas na-ekwu ihe ọzọ ya n'obi ji merie ndị mmadụ anya, taba onye nsọ ụta, taba onye nke Chineke ụta, si ya mmanụ a ejila n'iyi ka eme gịnị, mmanụ a ekwesịghị ka ere ya anya ndị ogbenye. Jizọs Kraịst ahụ ya si ya Judas, ya ihe anyị na-ekwu gba ọ bụ ife a dị n'obi gị? Ọ bụrụ ife dị n'obi gị, you are not speaking from your heart, you are speaking. Ọ bụ anya ukwu onye ohi. Ị chọrọ ịgwa ndị mmadụ na ihe na-ewe gị iwe bụ enyere gị mmanụ a ka ị gaa ree, ka ị were ree ya nweta ego, were ụfọdụ tinye n'ime akpa gị, dịka ọ dị n'ụbọchị taa ihe ụmụ Chineke na-eme. O wee bụrụ na ọ bụ ihe a iweju ikwupụta mmehie gị. Ile ihe akwụkwọ nsọ kwuru, ọ sị Abụọma 32:1-2, Psalm 32:1-2, akwụkwọ Abụọma isi 32 amaokwu nke 1 ruo na 2, na akwụkwọ Proverb isi 28 amaokwu nke 3 ruo 4, Proverb 28:13-14. Enweghị ike ịga n'ihu ma ọ bụrụ na ị na-ekpuchite mmehie gị, jụ ikwupụta ha, were ihe ọzọ na-akọ ma ihe ọzọ dị gị n'obi.
ihe na-eme n'ụbọchị taa. Ịchọwa ihe dị ụtọ anyị naghị achọta, gị chọọ ihe ọsọ ị ga-ekwu. O nwere ihe ịchọga, ihe ahụ ị na-achọ na-ahụ ya, gị bulisi okwu ka ị wee megheri ụwa anya. Akwụkwọ Jọn nke mbụ isi nke mbụ amaokwu nke 8 ruo 9. 1 John 1:8-9 ọ sị, ọ bụrụ na anyị kwuo sị na anyị enweghị mmehie, anyị na-eduhie onwe anyị, eziokwu adịghị n'ime anyị. Anyị sịkwa na ọdịbe mgbe anyị mehiere, anyị na-eme Kraịst onye ụgha, okwu ya adịghị n'ime anyị. Ngwa ṅaa ntị, ị nụrụ okwu ahụ. Anyị sị na ọdịbe mgbe anyị mehiere, eziokwu ha adịghị n'ime anyị. Anyị asịkwa na ọdịbe mgbe anyị mehiere, anyị na-eme Kraịst onye ụgha. Ngakwa ntị o. Ugbu a, ọ gịnị ka born again pụtara? Brethren, bekee kwuru, nwanna m, ka m jụọ gị, born again ọ pụtara gịnị? Ihe ọ pụtara bụ na mbụ anyị bụbụ ndị mmehie, o wee mere anyị ebere, anyị echegharịa, si na mmehie anyị chegharịa, were ndụ anyị nye Kraịst ka anyị wee gaa n'ihu n'ibi ndụ dị nsọ. Ọ bụghịzikwa anyị nwa ịlaghachi azụ n'ime mmehie, ọ bụghịzikwa anyị nwa ịlaghachi azụ n'ime ajọ omume. Ọ ihe a ka ịbụ onye nabatara Kraịst dịka onye nwere nzọpụta pụtara. Ihe ọbụla dị short of this, ya bụ ihe ọbụla na-abụghị ihe a, mere ka ị bụrụ onye nduhie na onye asị, gị bụrụ onye ụkọchukwu, gị bụrụ onye nduhie, bụrụ onye asị, na-eme Kraịst onye ozi nke mmehie. Lee ya n'akwụkwọ Galatian isi nke 2 amaokwu nke 17, Galatian 2:17. Lee ya n'akwụkwọ Romans 6:1-4. Anyị ga-anọgide n'ime mmehie ka amara wee rie nne, ọsị Chukwu ekwekwala. Amaokwu nke 12, anyị ga-ekwe ka mmehie na-achị arụ anyị n'ihi na anyị nọ na amara, ọsị Chukwu ekwela. Ọsị anyị ga-asị na anyị nọ na amara na-ebi ndụ n'ime mmehie. Amaokwu nke 15, ọsị Chukwu ekwela. Do you see why it is a wrong judgment from anyone who says he has received Christ as Lord and personal Savior and still found him or herself in sin, in immorality? Ị hụrụ ihe mere o ji bụrụ ikpe gbagara agbagọ? Mmadụ isi, anabatala m Kraịst dịka onye nwere nzọpụta, gaa n'ihu na-ebi ajọ ndụ. Ajọ ya ọsị na ya wụzi onye amụrụ ọdụ n'ihi na ya natala Kraịst dịka onye nwere nzọpụta. Enyela egodo onye nke na-ekpuchi mmehie ya, ọ gaghị agara ya. Proverbs 28:13-14. Iluka Solomon isi 28 amaokwu nke 13 ruo 14. Ngakwa ntị, nya ndị na-eme mmehie ụzọ nke ndụ, mmadụ nke na-eme mmehie ụzọ nke ndụ. Ị hụ na ihe mere o ji bụrụ ikpe gbagara agbagọ ime mmehie ụzọ nke ndụ? Ịjụ ya, sị gị mba, na onwe ihe ka ahụ bụ n'ihi na ya enwego Kraịst. Ihe site n'ebe Kraịst nọ. Ọ bụ ya mere o ji bụrụ na mgbe ọbụla na ndụ a ị nụrụ ihe ị na-amaghị isi n'ọdị ya, mechie ọnụ. Ma ọ bụrụ na ịmaghị isi n'ọdị ya, ọ bụrụ na ịmaghị etu ị ga-esi chọpụta nke bụ eziokwu, ka ị mechie ọnụ gị. Listen, bekee kwuru, ndị ahụ nke lela n'iyi n'ihe a na-akpọ religious brouhaha bara ụba n'oge Kraịst. Ndị jiri n'ihi ebe a na-azụ ụka, ebe a na-azụ denomination ụka. Ihe a bụ ikpere arụsị o. Ekweghị na ebe mmadụ na-azụ ụka hapụ ikwu eziokwu, ebe mmadụ na-azụ denomination okpukperechi hapụ ikwu eziokwu, ọkwa na ikpere arụsị. Ṅaa ntị, ndị a ma nke ọma na Kraịst dị nsọ, na-ekwere nke bụ eziokwu, ma n'ime aghọta ya ka m ji ekwu na mgbe ụfọdụ enwere ike sọ n'ihi ekworo ma wanyekwa aga ama na n'ihi aghọta, ma n'ime aghọta ụfọdụ n'ime aghọta, ụfọdụkwa n'ime ekworo, ụfọdụ n'ime anya ukwu wee kaba ahụ na-ekpe Kraịst ajọ ikpe. Ụfọdụ sị na o onye mmehie, ụfọdụ sị na o nwere ajọ mmụọ, ụfọdụ sị na ara na-eme ya. Ị gaa n'akwụkwọ Jọn 8, gaa n'akwụkwọ Jọn 9, ị ga-ahụchi ihe ndị a. Ụfọdụ sọ bụ onye mmehie. Sị gịnị ka a na-akọ? Sị enyekwala ya otu ọbụla na onye mmehie. Ṅaa ntị, Kraịst agwakwa ha na ya enwekwa ajọ mmụọ, na ọ bụkwa ara na-awụ ya, ma na ihe ndị akụwa ikpe ekpere Kraịst. Jizọs wee sị na a ga-agbaghara ha n'ụwa nke gaji bịanụ, n'ihi na ha sịrị onye asara asa, onye nwere mmụọ nsọ, juru na mmụọ nsọ, bụzi onye ajọ mmụọ na-achị, na o ji ajọ mmụọ na-arụ ọrụ. Ịhụ na ihe mmadụ ji ọnụ, ịhụ na ikpe gbagara agbagọ. Mark 3:28-30. Mark 3:28-30. Akwụkwọ Mark isi 3 amaokwu nke 28 ruo na 30. Akwụkwọ Matthew 12:31-32. Ya bụ akwụkwọ Matthew isi 12 amaokwu nke 31 na 32. Ọ sị, ihe si n'ọnụ gị pụta ka a ga-eji ekpegbu gị. Ị hụrụ ya? Ihe ọma si gị n'ọnụ pụta na-eji ekpe gị, ihe ọjọọ si n'ọnụ gị pụta na-eji ekpe gị. Ya bụ ihe si n'ọnụ mmadụ pụta, ihe iji ọnụ gị kwute, ga-abụ ihe mkpọ mmanye gị. Ya mere o ji wee dị mkpa ka mụ na gị na-amata okwu a.
ụfọdụ wee kpee ya ikpe. Ya mgbe ụfọdụ a na-asị ihe ọ bụla onye nụ mmadụ nso kwuru na ọ bụ eziokwu. Ọ bụrụ nwa gị ihe o kwuru ọ bụ eziokwu. Ọ bụrụ nne gị ama ọ gbara gbasara gị ọ bụ eziokwu. Ọ bụrụ nwanne gị ama ọ gbara gbasara gị bụ eziokwu. Ọ bụrụ nwunye gị ihe o kwuru gbasara gị bụ eziokwu. Ọ bụrụ di gị, mgbe ụfọdụ n'ọtụtụ oge na-abụ eziokwu na onye chịrị imegide mmadụ ga-ekwu ihe ọ bụla ọ sọrọ ya megide ya. Ihe mere ndị nta akọ ndị maara nke a na-akọ, ndị ma ife alụ, ha na-anụ ha nụ ebe a ha nụ ebe a tupu ha ekwuo. Ọ bụrụkwa ndị nke ọta akara, ndị na nke na-achọ mmanya faya eri, ọ bụ ha bụ ndị ụnụ ahụrụ ya na soshal midia, ụnụ ahụrụ na-ahịa ebe ahụ. Ya wee wụrụ ya ndị ma ife alụ, ọ bụ ha bụ ndị na-enyocha ekwu otu a ka o kwesịrị ka ọ dị n'etiti ụmụ Chineke. Ajụ ị ga-aza ugbu a bụ olee ihe ọjọọ Kraịst mere? Maka na ụmụnne ya ndị Juu ndị nọ ya nso na-agba ama ụgha megide ya. Ọtụtụ okwu ka e kwuru megide Kraịst Jizọs, ọtụtụ ama ụgha ka a gbara megide ya n'ime akwụkwọ Matiu chapter 26 isi 26 amaokwu nke 59. Matiu 26 verse 59 to 60. Ọ sị ọtụtụ ama ụgha ka a gbara megide Kraịst. Ole bụ eziokwu? Otu a ka ọ dị n'oge Moses. Ụmụnne ya ndị nwoke na ndị nwaanyị kwuo nke na-abụghị ya megide Moses. Ọkwa ihe ndị a bụ eziokwu. Ihu ihe Chineke mere. Abịa n'oge David, nwa ọ mụrụ n'afọ ya, nwa ya ọ mụrụ n'afọ ekulie kpọkọ ụmụnna dị ha ekulie megide David n'okwu ụgha dị iche nke o kwuru megide David. Ọkwa ihe ndị a bụ eziokwu ebe ọnwa ọ mụrụ n'afọ ya kwa eziokwu. Ama m na ị mụtara ihe buru ibu n'ebe a. Kpọkọsịa ndị ụmụnna ekulie megide David onye nke Chineke tere mmanụ. Ọkwa ihe niile ndị ahụ Absalọm na-ekwu ọkwa bụ eziokwu. Mechazie gị na-eme ndị Mozi etigbuo ya. Ṅaa ntị. Numbers 12 1-15. Akwụkwọ Numbers isi 12 amaokwu nke 1 ruo na 15. Akwụkwọ Jọn isi nke 7 amaokwu nke 1 ruo na 5. John 7 1-5. Numbers 12 1-15. Akwụkwọ Samuel nke 2 isi nke 18 amaokwu nke 8 ruo na 9. Akwụkwọ Samuel nke 2 isi 15 amaokwu nke 13 ruo na 14 na amaokwu nke 31 ruo na ị ga-agụ ya nke ịhụcha ihe ndị a na mmadụ nwere ike ikonụkọ gbaa ama ụgha. Jezibel sị gụrụ ndị gara agba ama ụgha megide Nebọt. Eziokwu ka okwu ụgha. Nwanna m, ị hụrụ ihe kpatara do you see why you should not approach Christ wrongly? Why you should not approach grace wrongly? Why you should not judge wrongly? Ị hụrụ ya? They will greatly mar and destroy your chances of making heaven. Irrespective of the effort in the church, ị hụrụ na ihe a ga-eme ka ị ghara ikete ndụ ebi ebi. Grace a ị na-ele anya nwe kwekwe n'ọrụ ebe nọ. Ihe na-eme ka grace n'ọrụ. Grace dịkwa ka grease a na-etiga na agidi igwe ihe na-agba ntụfụrụ. Grace dị ka grease a na-eti na moto na taya moto ya na-aga aga. Grace dị ka grease eji eme ihe a dị nlo. Otu a ka eziokwu dị. Ịsịbe asị ọtụtụ ndị ụkọchukwu amata ya m na-agba gị, ọkachasị ndị priest ma ụfọdụ ugbo amụrụ ọsọ aghọtara mkpa ọ dị ikwu eziokwu. Gị kwuo eziokwu ahụ obi eruo gị ala gị na grace anọrọ. Lee anya gị sibe asị n'aha Kraịst o nwekwa ebe ị ga-aga. Lekwa anya n'akwụkwọ mkpughe ị ga-ahụ ya ebe ahụ ka anyị na-aga memeka ngọrọ gị ya. N'agbanyeghị ihe na-arụ n'ụlọ ụka asọwago bụrụ chọọchị n'isi nyere na-aba. N'agbanyeghị ihe na-arụ n'ụlọ ụka gị sibe asị n'aha Kraịst ọ dịkwebe ije. Gị pụta ụgbasị ndị mmadụ anyị anọ ọzọ n'okpuru iwu, anyị nọ n'okpuru amara. Ọtụtụ ihunokwu a etila ọtụ ụmụ Chineke na mmehie. Ọtụtụ okwu a ji ọtụtụ mmadụ n'ime ajọ omume n'ihi na ị na-ekwu iwu ị naghị akọwa ya. Mgbe ị na-asị ha mmehie enweghị ihe o mere, gị na-emenye mmụọ nke amamihere. Lee anya oke ikpe dị egwu na-echere onye dị otu a. Read Romans 7:7 12-13. Akwụkwọ ndị Rom isi nke 7 amaokwu nke 7 na amaokwu nke 12 ruo na 3. Ọ sị na iwu ahụ dị nsọ, iwu Chineke dị nsọ, zie ezie, kwesị ekwesị. Ọ sị ihe zie ezi kwesị ekwesị ọghọrọ m ọsị Chineke ekwekwala. Amaokwu nke 22 ọ sị Pọl, mụ onwe m bụ Pọl, ahụrụ m iwu nsọ Chineke n'anya mana o nwere iwu ndị ọzọ na-emegide m. Ele iwu ndị ha kedu iwu dị ha? Iwu ebekwa ugwu ebeghị ugwu. Ị na-akọwa iwu ị maghị ihe ọ bụ, ị na-akọ ihe ị na-amaghị gị kwucha gị kwugide onwe gị, ọ dịghị mma. Ṅaa ntị. Romans 13:8-10. Ị gụrụ ya ebe ahụ ka ọ kọwara na ịhụnanya bụ iwu nsọ. Iwu nsọ bụ ịhụnanya. Ị gaghị enwewe ịhụnanya ma ọ bụ na iwu nsọ adịghị ya. Lee ya
na Romans 13:8-10 gụọ ya nụ akwụkwọ ndị Rom isi 13 amaokwu nke 8 ruo 10. Lee ebe a ka ịhụ 10 commandments. Mgbale 1 Corinthians chapter 7 18-19 ọ sịrị gị nọsị circumcision is nothing. Ebekwa ugwu onwe ihe ọwụ, ebekwana ebe onwe ihe ọwụ. Na ihe dị mkpa karịcha wee idebe ihe nneke Chineke nyere n'iwu. Ịhụ na-abịa okwu ụgha, okwu mmadụ esi eziokwu asị ọ jọgburu onwe ya na njọ. Ụfọdụ mgbe ụfọdụ ga-ama mgbe a ga-eji ha ruo ebe a ha wụọ wụfee ya. Ọ sị ebere gị ugwu ma ebeghị gị ugwu ọ dịghị oke mkpa. Ihe dị mkpa mee Chineke na bụ idebe ihe nne Chineke nyere n'iwu. Ele ihe ahụ o nyere n'iwu. Kedu ihe o nyere n'iwu? Onye na-achị achị bụ obere ọwụwa okorobịa mana ọ na-achị ọchịchị nwekwe na ego. Ọ jụmara Jizọs sị ya nna ya ukwu ya sị ị na-ekwusa ndụ ebi ebi mgbe niile. Ndị na-eti mgbu okwu na ihe Kraịst kwusara bụ ndụ ebi ebi. Ịgbaga ya ọtụtụ okwu gbasa ndụ ebi ebi. Ole dị isi mmadụ ga-eme keta ndụ ebi ebi? Ọ sị ị na-achọ ịba ọ bụrụ na ị chọrọ ịba na ndụ ebi ebi. Kraịst na-ekwu amasị m ihe ịkọga ugbu a ọ bụrụ na ị na-achọ ịba na ndụ ebi ebi ị chọrọ ịba debe ihe niile e nyere n'iwu. Ọ sị ya ole n'ihi na e nwere iwu ndị amaala, nwee iwu ndị okenye, nwee iwu ndị obodo, nwee tradition of men. Ọ sị ole? Ọ sị ya ezukwuna ohi, akwakwala iko, egbukwala mmadụ, agbakwala onwe gị mmadụ gị. Ọ bụrụ na o nwere ihe ọzọ dị ṅakwa ntị. Ọ sị ya na ya na-eme ihe ndị ahụ niile. Ọ sị ya ngwa ya laa gaara ihe e nwere so ya. Ịhụ na iwu nke mbụ ị ga-eji obi gị dum mmụọ gị dum hụ Jehova bụ Chineke gị n'anya. Matthew 22:37-38 ịhụrụ ya. Ị ga-eji obi gị dum ya wee nwere chi ọzọ tinyere m. Ịhụrụ otu nwoke ahụ ji wee laa na nwụta n'ihi na ọ hụrụ ihe nke ụwa n'anya. Ndị na-ahụ ihe nke ụwa n'anya ụmụnna m ndị na-ahụ ihe nke ụwa n'anya ị na-ahụ na o wee sota dị. O wee bụrụ na ị na-ekwu okwu iwu ma ị dịghị akọwa ya ị na-eduba ọtụ mmadụ na nsogbu. Ngwa ṅaa ntị. Romans chapter 3:28-30 ọ sị Kraịst bụ Chineke nke ndị obibi ugwu. Kraịst bụ Chineke nke ndị obibi ugwu. Kraịst bụrụkwa Chineke nke ndị a na-ebeghị ugwu. Anyị ga-esite n'okwukwe anyị sị na iwu adịghịzi, iwu nsọ Chineke adịghịzi. Gịnị ka ọ sara gị? Chukwu ekwekwala. How can Paul be speaking from both sides of the mouth? Olee otu ị na-eche na Paul enweghị mgbe ọbụla gbara ndị mmehie ume? Gbakwana mgbe Paul kwuru na iwu nsọ Chineke adịghịzi mba. Ihe mere ji gwa ụmụaka sị ha sọpụrụ nne unu na nna unu. Ihe a bụ iwu nke 5. Sọpụrụ nne unu na nna unu. Iwu nke nkwa dị na ya. Ephesians chapter 6 gụọ ọnụ ya nụnụ. Ngwa gụọ ya n'akwụkwọ ndị Efesọs. Ọ sị ha ụmụaka sọpụrụ nne na nna unu. Ihe a bụ iwu nke 5. Ngwa n'anya nwanna m onye na-aga m ntị, ezi enyi m onye na-ege m ntị. Ị hụrụ ihe mere ọtụtụ ụmụ nwaanyị ma ndị lụrụ di ma ndị lalụghị di eji duba ha n'ọnwa taa, duba ha n'ihe arụ taa. Ọ bụrụ okwu Chukwu. Ị hụ na ahụrụ nwata nwaanyị na-agba akwụna n'ọfịs m. Ọ gwakwa m na ya na-agba akwụna kama ajụrụ ya sị olee ihe ị na-arụ? Kedu ihe ị na-arụ? Ọ sị m na ya bụ hozụla na ya na-awụgharị na ntị. M wee chọbazi ihe m ga-eme gbasara otu ọ ga-esi nyere ya. Ọ sị ihe na-esiri ike. M wee chọbazi otu a ga-esi mee ka ihe gara ya nke ọma. Ị hụ na otu mgbe olu nta adaana m sị m na nwata nwaanyị a bụ onye akwụna. M jụba ya sị ya ị bụ onye akwụna? Ọgba m nkịtị. Nsị ị na-agba akwụna? Ọkwa ịbụbọ na gị n'ịbụ onye amụgharị ọzọ. Ihe ị na-egosi m ebe a. Ọ sị m o bido anya mmiri gbaba ya n'anya. M wee bido gwaba ya okwu Chineke gbachasịa ya. Ọ sị m ka ọ kpọrọ m aha chọọchị ebe ọ na-aga. Gwakwara m otu pastọ ha ji sị onwe onye a ga-azọpụta site n'iwu. My goodness, onwe onye a ga-azọpụta site n'iwu. M sị ya ọ sị m ọ ya mere iji agba akwụna. Which means na pastọ gị ahụ na-atụnyekwere gị nwa. Ya na pastọ gị na-atụnyere gị ọkwa ya. Ṅaa ntị. M wee mee ka nwatakịrị aghọta na ụdị ha bụ ihe na-agba Kraịst anya mmiri, bụrụkwa nke ịgbọgbu Kraịst n'obe nke ugbo abụọ. Ṅaa ntị. Ewechota asọpụta nwatakịrị ha. Ṅaa ntị. Ọ bụ isi anyị anụghịzi n'okpuru iwu adị m aghọta. Ya wee were lekene ihe dị n'akwụkwọ 1 Corinthians chapter 6:8-10. Anaghị akpa atụ isi ebe ndị a. Akwụkwọ Kọrịntị nke mbụ isi nke 6 amaokwu nke 8 ruo 10. Kedu otu mmadụ ga-esi pụta na-agbasa ozi ọma ka ị hapụ gachigharịa ihe mmadụ ga-emechigharịa ekete ndụ ebi ebi? Ọgwụla naanị ịchọ ndị ị ga-akọtọ, ịchọ ndị ị ga-amụ ikpe, ịchọ ndị ị ga-akọndem, ịchọ ndị ị ga-emegide. Ọ bụ ihe a ka Kraịst mere. Kraịst ji bụrụ Kraịst ọ bụ ihe a ka Kraịst mere nke ga-eme na ndị nke Kraịst na ndị na-efe Kraịst na ndị chọọchị nke na-agbaso Kraịst ga-ewere nzọụkwụ. Ọ bụ ihe a ka Kraịst mere. Kraịst wee kaba ahụ gosi anyị sị anyị ekpekwala ikpe ka a ghara ikpe anyị ikpe. Hibru 13:4-5.
ịgụọ 1 Corinthians 6:8-10, gị bịa gụọ akwụkwọ Hibru isi 13 amaokwu nke 4 ruo 5. Gịnị ka ọ kọrọ? Ọ sị, marriage nke dị nsọ, marriage bụ ihe dị nsọ n'etiti unu. Ị na-anụ Igbo a? Ọ sị, ka akwa ndị na-eburu ihe doro nsọ, ndị na-akwa iko na ndị na-akwa iko ndị ikom na ndị na-akwa iko ụmụaka na ndị na-akwa iko ndị lụrụ di na ndị lụrụ nwaanyị. Ọ sị, God will judge you. God will judge you. Kwenyere Igbo na God will judge. Ọ ihe eji sị gị, Kraịst nwe ikpe na onye nwe ikpe bụ Kraịst Jizọs. Ị nụrụ ya? Ọ bụ ihe o ji kwuo n'akwụkwọ Aịzaya 33:22 isi 3 amaokwu nke 22, dịka m gwakwara gị n'agba nke gara aga, sị na Kraịst bụ eze anyị, bụrụ onye ikpe anyị, bụrụkwa onye nyere anyị iwu nsọ. James 4:11 asịkwa gị nọọ naanị Kraịst bụ onye nyere anyị iwu. Ọ dịghị onye nyere anyị iwu, Mozis enye ha iwu. Lekwa anya, onye ka ị bụ na ị ga-ekpe mmadụ ibe gị ikpe na-abụghị ikpe mmehie ikpe? Isi mmadụ iwu a n'ụlọ nga ndadịlọ gị sị, olee iwu nke ọ bụ? Gị sị, emewo ka iwu ghara ịdị ire. Olee iwu nke emere ka ọ ghara ịdị ire? Lee anya, o wee bụrụ na ọtụtụ ụmụ Chineke taa hapụrụ ihe a na-ekwu eme ọzọ. Lee anya, Hibru 12:14 ọ sị, dị nsọ dị na m onwe m dị nsọ. Hibru 10:26-27 ọ sị, ị gaghị akpacha anya na-ebi n'ime mmehie sị, enwere m Kraịst gị onye nzọpụta. Ọ sị, mgbaghara adịrịghị gị mgbe ị hichara aka n'anya ka anyị kachie ntị ebi ndụ n'ime mmehie chọghị ịma gị sị ịnụ na amara. Ọ sị, mgbaghara adịrịghị onye ahụ. Ọ sịkwa ọzọ na ụdị atonement dịrị onye dị otu ahụ. Nakwa ntị, Titus 2:12-15 ọ sịrị gị na ọ sị, emene ka amara Chineke pụtara mụ na gị ihe. Nakwa ntị, o na amara Chineke, grace anyị hụrụ onye ọbụla ji aka taa eme mbibi. Ọ sị, amara Chineke abụ grace na-adọ anyị aka na ntị ka anyị si na mmehie gbapụ, si na adị ọcha gbapụ, si na mmekpu gbapụ, si na ibi ndị ruru unyi gbapụ. Ọ ihe amara grace. Onye ọbụla hụrụ na grace, ọ bụ ihe ka grace na-akọwara mmadụ. Esite na grace bụ onye nweta grace ya ebimeze ndụ ọjọọ ya gbụrụ ọtọ gama na main road. Ọ na-ahụ na ihe megata, ọ na-ahụ na ihe na-eme ihe ahụ mgbe niile oge Sodom and Gomorrah. Ọ na-ahụ na ka ọ na-emezi ugbu a. Mgbe ahụ ndị nwoke si bata ya yiri nika yiri shet agbagharị. Taa gịnị na-emezi? O wee sị na ka anyị wee wetuo onwe anyị n'ala bụrụ ndị na-agbaso ezi omume. Emegbe ha sị gị onwe ezi omume nke Chineke, ma onye ọgbara zụ ụtọ gama na main road, kwara iko gama, zuru ohi gama, egbu mmadụ na-aga n'ihu, gị kwezie na ị nwere Kraịst, ọ bụrụ ezi omume nke Kraịst. Jizọs Kraịst m gwa unu sị na okwu esiteghị n'ebe ya nwa nọ, o bụ okwu ịla n'iyi. Ṅaa ntị, m sị gị na m hụrụ Kraịst anya, m sị asị oke m n'ọkụ ala m nkwu eziokwu ndị ebi ebi. Kraịst gbakwara m okwu o, bụ naanị na m gụrụ Baịbụl sọsọ. Ihe m na-agwa gị ihe Kraịst kwuru. Ọ ya kpatara isi grace. Olee grace nke ọ bụ? Ikwu okwu iwu. Olee iwu nke ọ bụ? Lee anya, ị hụ na ahụrụ nwaanyị a ọ lụọla di o, mana anyị na ụmụ nwoke na-eme ṅa m wee gwa ya sị ya kwụsị. O wee bee ezigbo akwa. Ịma ihe ọ gwara m? Ọ sị m, ọkwa ihe ndị pastọ kwuga kọ ihe ndị pastọ na-ekwu. Ha sị na ya nọzi n'okpuru iwu. Nwaanyị a ga-esite n'iwu zọpụta. Emewo ka iwu ghara ịdị ire. Si ọwa ihe mere iji sote ebi ndụ ịla n'iyi ma di ga ama sikwe n'ime ya pụta taa. Ya wee kelee m. Nwaanyị ọzọ abịakwa, di ya esi ya bịa n'ihi nsogbu o nwere. Ma agwa ya sị ya, ị hụ na ihe a meghị gị na ihe a ọkwa ndụ ibiga, di ga amakwa na ibiga ndụ ịla n'iyi sikwe n'ime ya pụta. Ọ dị ya njọ n'anya. Ṅaa ntị, ọ bịaghazi ọzọ. Gịnị ka o mesịrị? Mgbe di ya chọrọ ịma ihe mere o ji ọ naghị abịasị cook up story, ya chọọ ata akụkọ kọ. Ihe mere eji sị gị ka ị na-anụ akụkọ aṅakwala ntị, n'ihi na mmadụ nwere ike na-eburu ihe ọzọ n'obi, ekwu ihe ọzọ n'ọnụ. Gịnị ka o mesịrị? Ihe o mesịrị ya achọọ ịtụ ihe ọkọrọ, ọ maghị na ihe abasị. Di ya amakwa na lekwa ihe na-adọ na ihe na-adọ. Di ya amaghị. Asị m Chineke mere nwoke ahụ ebere na ụfọdụ ụmụ nwoke ndị ọzọ nakwa ụmụ nwaanyị ya mekwere ha ebere. Tụ aka ụfọdụ ndị ụmụ nwoke chọgharị ụmụ akwụna ụfọdụ nwere ụmụ nwaanyị mara mma na-achọgharị ụmụ akwụna. Ụfọdụ nwere di mara mma na-achọgharị ụmụaka na-asachapụli ahụ na-enweghị ike asachapụ nwa ahụ. Otu aka o si merie ya anya, ịhụ na ya iji dusifuo ya. Gụọ ihe dị n'akwụkwọ Galatians 6:7-8, akwụkwọ ndị Galatians isi nke 6 amaokwu nke 7 ruo na 8. O kwuru gị na ọsọ mkpụrụ onye kọrọ ka ọ ga-aghọ, ọkwa ya? Ilozona ya Galatians 6, mkpụrụ onye kọrọ ka ọ ga-aghọ.
ọ ya ka ji gwa gị na ikpe dị ị na-asọ nwe ha ikpe dị nye gwara gị ka a ghara iduhie unu a gwara gị Romans 3:13-18 na ihe o kwuru na akpịrị ha dị ka olulu ire ha na-ekwu okwu ụgha ọnụ ha jupụtakwa na okwu na-aka ilu ọkwụ ha na-agbaso iwusi ọbara mbibi na-eche ha ụzọ nkudo ka ha na-amaghị ịhụrịsị okwu anyị Galatians 5:13-14 o kwuru gịnị Romans 13:8-10 o kwuru gịnị Romans 13:8-10 bụ ebe ahụ ka ọ kọwara na gbasatara iwu nsọ Chineke 10 commandments lee na Romans 13:8-10 love bụ iwu nsọ love bụ idebe iwu nsọ gị wepụ gị iwu nsọ love adịghịzi Romans 13:8-10 akwụkwọ ndị Rom isi 10 amaokwu nke 8 ruo 10 ịhụrụ ya Galatians 5:13-14 ọ sị unu ejikwala amara ewerekwala amara alakwa onwe unu n'iyi o 1 Peter 2:16 unu ejikwala amara alụ onwe unu n'iyi na ihe amara pụtakwara bụ amara pụtara iwu nsọ idebe iwu nsọ pụtara ịhụnanya nya ntị Romans 13:8-10 gị hụkwa ya ebe ahụ o wee dị mkpa nwanna m na ị ga-aghọta ihe ndị a gaa na 2 Peter 2 na ihe o kwuru na 2 Peter 2 ọ sị na a ga-enwe ndị amụma ụgha na ndị ozizi ụgha na ndị nkwuzi ụgha n'etiti unu ndị na-agaghị agwa unu eziokwu ka unu wee laa n'iyi so unu mmehie enweghị ihe o mere ọtụtụ mmadụ ga-eso ụzọ ha laa n'iyi na ọtụtụ mmadụ ga-eso ndị ahụ ndị a na-asị gị emewo ka iwu adịdị ire laa n'iyi o wee sị n'anya ukwu ka ha ga-atọrị unu ọsọ ọ bụ na Chineke mere ndị mmụọ ozi ebere mgbe ha mehiere gịnị ka ha mere ndị mmụọ ozi kedụ ihe ha mere ọsọ mgbe ndị mmụọ ozi mehiere o mere ha ebere na ha gakwuru ụmụ agbọbịa gakwuru ụmụ nwaanyị ndị mmụọ ozi eke ha agbụ deme ha sị na ọ bụrụ na Chineke mere ha ọgbọ nke Noa ebere gị nwa ka ọ ga-emere ebere kwa ya ọ sị o wee kpochapụ ọgbọ nke Noa sevuo naanị Noa mmadụ 8 Noa preacher of righteousness onye na-ekwusa ezi omume onye na-ekwusa chegharị anụ ya zọpụta Lọt onye ezi omume mgbe ha Lọt na Sodom na Gomora akwụkwọ nsọ sị omume niile nke ndị Sodom na Gomora na-ewute Lọt otu a ka Chineke si zọpụta Lọt ọkwa eziokwu gị nwekwana onwe ka ugbu a ọ chajala onye ọbụla onye ukwu na onye nta do as they are doing ọkwa ịghọtara mana kwenụ na ihe mere ebibie Sodom na Gomora zọpụta naanị Lọt bibie ụwa ochie nke Noa zọpụta naanị Noa na mmadụ 8 n'ihi na Noa bụ onye nkwusa nke ezi omume lagbado ha n'iyi bụ ndị na-etụkwasịrị obi n'ihe nke ụwa nya ntị ịhụ na ihe nji agwa gị na Kraịst karịrị chọọchị gị Kraịst karịrị chọọchị m Kraịst karịrị denomination gị ịhụ na nwaanyị a dị na-alụ ya nne di ya kee isi jụ ịnwụ ha nwa na-elekwata takwute ya kọnkarị ndị na-elekọta ike agbụrụ onye ukwu gbuo onye nta ịnụ ihe na-agwa gị di ya nwanne ya nwere ụlọ ụka eme na ihe ndị na ha nwere ike ime ụzọ agaghị aga nwanne di ya onye na-ebe chọọchị wee sị ya ọkwa nwunye gị na-aga WDS gwakwana ya ka ọ ga-agakwuru nna ya ukwu nwata nwaanyị a wee bịa enyi life story nwata nwaanyị a wee bịa wee sị ya nwere ihe ọzọ m ga-agwa gị gaa kwuo ihe niile anyị na-anụ n'okwuchukwu m na-ekwu gaba ebe ahụ kwugide ihe niile na na-ekwuchukwu sị Chineke ọ bụrụ na nwaanyị a oge ya ka fọrọ mee ya ka ọ gaa n'ihu ịdị ndụ ọkwa na oge ya agwụla na ka o wee gbuchia ndị ka nọ anọ onye nwaanyị bịa napụta famili ahụ ugbu a gị garụ ihe niile na-anụ m na-ekwu n'okwuchukwu ihe niile na-anụ na program kwucha ya ebe ahụ enyi nwata nwaanyị aga too okwu n'usoro ihe niile ọ na-anụ n'okwu Chineke sịkwa na ya kwere na ha niile bụ eziokwu kwere na ihe niile na nwoke a sị ya hụrụ Kraịst anya Kraịst gbakwara n'ikwu Kraịst Jizọs bịa mere onwe gị ka uche gị mee enyi otu a ka nwaanyị si wee kọpọ ị nọ na ya kọba ịnọghị ya ihe a mere life story ọ bụ na ihe o mere sị chọọchị anyị chọọchị gị agbakwa na onye efe ihe ụgbọ ga-eme Kraịst gosi onwe ya ịhụrụ ya ọ ya kpatara onye mere o jide mkpa ka mụ na gị mata nke bụ nke ịhụ na nwaanyị a ọ sị na ukwu na-egbu ya kemgbe afọ 22 22 years na onwe bụ ihe ya na-emebeghị ha na-agakwa chọọchị ndị ke na-ekpesi ike ọ bụkwa chọọchị ndị ke na-ekpesi ike ya sị di ya na ya chọrọ ka ya gaa program nwoke a o nwere otu ọ ga-adị mgbe m kpọrọ gị ha chọọchị ahụ di ya sị ya na nwoke ahụ jide wọd na o jide wọd na ya agaghị egbochi ya enyi nwaanyị bịa ha gacha program ọkwụ mgbu nwaanyị sị m na ọkwụ mgbu a na ya hụ osikwa ya ọzọ olekwa ime Kraịst emeghị ebe ahụ
amaghị ekpe ọ ihe ịchọ ịgwa m ọ ka ị wee ghọta na Kraịst karịrị chọọchị m karịa chọọchị m karịa onye ukwu karịa nta. Ihe chọọchị abụghị chi, ihe Kraịst bụ onye wu Chineke bụ ihe anyị ji taa onye ke na-akọta onye ka na-akọta onye ka hapụga mmehie. Ike ọrụ gị nwata, ike ọ ga-aka ya mma, ekwuru ekwu ifugokwa. Oh my goodness. Christ, grace and judgment. Asị m onye nwe anyị gozie unu, debe unu, mee ka udo ya chịa n'ime ndụ unu, ka aha Kraịst Jizọs bụrụ ihe buliri elu, meruo na amara, mee ka nnapụta na mgbapụta zuo oke n'ime ndụ unu, ka eziokwu bụrụ ihe a ga na-ekwu, ka amara wee nwee ike rute onye ukwu na onye nta, n'ihi na amara ka Kraịst ji arụ ọrụ, mana asị na-egbochi amara. Udo dịrị unu ugbu a na mgbe niile site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Maka ịjụtasị ihe ndị dị gị mkpa, gị kpọọ 081 550 38909 081 550 38909 ma ọ bụkwa 0909 58 186 75 ma ọ bụkwa 0706 456 5615 ma ọ bụkwa 0703 076 4482 ma ọ bụkwa 0803 5005 882 ma ọ bụkwa 0703 025 7755 07030 25 77 55. Udo dịrị unu mgbe ọbụla gara aṅa ntị na WDS. Nke ahụ bụ Primate George C. Njoku n'ihe omume ahụ bụ Wisdom of Christ and Deeper Senses of Life, WDS World Outreach. Chukwu gọzie gị dịka ị na-ege ntị n'ihe omume ahụ.